abịchịdị fịgịgbịyịgwị abịchịdị efi. Ndewono. Welcome back to Igbo Teacher Nkem's YouTube channel. If today is your first time of coming across this channel, please and please, I'm pleading, please subscribe, comment, like, share, and click on the notification bell so as to notify you once I upload any video. Thank you as you do this. And for my old subscribers, God bless you. In today's video, we are going to be teaching the Igbo alphabet. We all know that the alphabet of any language is the bedrock of that language. Therefore, if you are able to learn the Igbo alphabet, it will be easy for you to read, write, and speak Igbo language fluently. By the end of this video, you are going to be learning what Igbo alphabet is called in Igbo, how many Igbo alphabets we have, how to sing the Igbo alphabet. Yes, you heard me right, how to sing the Igbo alphabet. I was able to compose a song with Igbo alphabet because I noticed that even some of the adults that claims to know how to speak Igbo cannot proudly read or recite the Igbo alphabet. That is why I was able to compose the song, because anything that is being put as a music is easy to memorize. The last thing we are going to be learning in this video is how two simple ways of reciting the Igbo alphabet. Join me, let's get started. Ihe a na-akpọ Igbo alphabet bụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. Ihe ọzọ a na-akpọkwa ya bụ mkpụrụ abịdị Igbo. Mkpụrụ abịdị Igbo. Mana ụfọdụ nwekwara ike ịkpọ ya abịchịdị dịka esi nwee ABCD na Bekee. Mana ka o sila dị, nke ọbụla a kpọrọ ebe ọbụla, mara na ihe a na-ekwu maka ya bụ gịnị? Igbo alphabet. Mmadụ nwekwara ike jụọ gị sị, nne maọbụ nna, kọwatụgolụ anyị ihe bụ mkpụrụ abịdị Igbo. Kedu ihe ị ga-aza? Ka ị ga-amalite gụpụtabala ya mkpụrụ edemede Igbo? Mbakwa o, agakwana daa ada ọnụ ka onye a hapụ ịchị gị ọchị. Mgbe mmadụ jụrụ gị ihe bụ mkpụrụ edemede Igbo, ihe ọ tụrụ anya bụ ka ị kọwagodulu ya ihe ị ghọtara ọ bụ. Ngwa hụchaa ntị gị ọfụma ka m kọwalụ gị. Mkpụrụ edemede Igbo bụ mkpụrụ edemede ndị ahụ ndị Igbo kwekọrịtara eji ede, eji asụ nakwa na-agụ asụsụ Igbo. Dịka etu ndị Bekee si wee nwee mkpụrụ ha ji ede nke ha, etu ahụ ka ndị Igbo si were nwee nke ha. Mgbe ọbụla ị na-ede asụsụ Igbo, atụrụ anya na ị ga-eji mkpụrụ edemede maọbụ mkpụrụ abịdị Igbo wee dee ya. Ghara ịbụ iweta ọcha ịgwakọili ya oji. Ngwa tụzie ntị n'ala ka anyị bido mụbazie ya bụ mkpụrụ edemede n'uju. Ihe mbụ ị ga-ejide aka wee lụrụla tata bụ na mkpụrụ edemede Igbo dị 36. 36. Ya bụ, the Igbo alphabet is 36 in number. Remember that English alphabet is 26 in numbers, but the Igbo alphabet is 36 in number. That is 36. Ọ bụrụ na ị maghị ka esi agụ ọnụọgụgụ Igbo, ya adịla gị mwute, maka na oge na-adịghị anya ị ga-amụta ya ma ọ bụrụ na ị na-esonyere Igbo Teacher Nkem oge ọbụla na YouTube. Ngwa, n'ezie ka esi agụ ya bụ mkpụrụ edemede Igbo. abịchịdị
figigwigigwi, ejike, kpekwelemene, nyinwinyi o peresishiti, ovi weyeze. Ka anyị gụkwa ya ọzọ. abcde figigwigigwi, ejike, kpekwelemene, nyinwinyi o peresishiti, ovi weyeze. Kedu ka ọ dị gị? Ama m na ụfọdụ nwere ike na-agụ ayịmamụ ebe a dị, mana aṅụ na ngwọ na nkwụ na-abịa, maka na aka m ga-agụ ya otu otu ka ị were malụ ya do nke ọbụla ama, mana ịgụ ya n'egwu bụgodu ka ibuli ya n'isi malụ ka o si adị. Ngwa ka anyị gaa na reciting it. Recitation. This one is not singing it again. Let's go. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I, E, J, K, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, V, W, Z. Ị na-anya efu na ị na-ewele ya atọ. Ọ bụ na ị na-ewele ya 3, it will be easy for you to learn. Let's go again. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I, E, J, K, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, V, W, Z. Nke a bụ first way of reciting it. Let's go to the second way of reciting it. Then by the end of the lesson, you will tell me the one you prefer. Let's go. A, B, C, D, E, F, G, B, Y, H, I, E, J, K, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, V, W, Z. Bụrụkwa Z. A, B, C, D, E, F, G, B, Y, H, I, E, J, K, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, V, W, Z. This is the end of our teaching for today. Try and practice all and comment in the comment section. Let me know the one you prefer. If you are finding it difficult to identify the letters, let it not bother you, because I will do a separate video where I will pronounce each letter one after the other and also give you a word that will help you to be able to pronounce it yourself with ease. Remember, we are teaching people how to learn Igbo language with ease in this platform. Thank you for watching till the end. Please, if you have not subscribed, do well to subscribe to my channel
Ndeewo, daalụ maka ige ntị. Aka m bụkwa ezigbo onye nke gị, ezigbo onye nkụzi Igbo, Ezenekwe Nkemakọnam. Ka ọ dịnụ n'ụbọchị Mọnde na-abịanụ. Daalụ.